Akwụkwọ Levitikọs isi nke 13. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, mmadụ mgbe ihe otito maọbụ ọnya maọbụ ntụpọ nke na-eke uke dị n'akpụkpọ nke anụ ahụ ya, mgbe ihe ahụ ga-aghọ n'akpụkpọ nke anụ ahụ ya ihe otito ekpenta, a ga-emekwa ya ka ọ bịakwute Erọn bụ onye nchụaja, maọbụ bịakwute otu n'ime ụmụ ya ndị ikom bụ ndị nchụaja. Onye nchụaja ga-ahụkwa ihe otito ahụ dị n'akpụkpọ nke anụ ahụ ya. Ma ọ bụrụ na ajị nke dị n'ihe otito ahụ agbanwewo ọcha, ọ bụrụkwa na niile ihe otito ahụ anya, ọ dị omimi karịa akpụkpọ anụ ahụ ya, ihe otito ekpenta ka ọ bụ. Onye nchụaja ahụ ga-ahụkwa ya, sị na ọ rụrụ arụ. Ma ọ bụrụ na ntụpọ ahụ nke na-eke uke dị ọcha n'akpụkpọ anụ ya, ọ bụrụkwa na ọ dịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, ọ bụrụkwa na ajị ya agbanwewo ọcha, onye nchụaja ga-emechibido onye nwere ihe otito ahụ n'ime ụlọ abalị 7. Onye nchụaja ga-ahụkwa ya anya n'ụbọchị nke 7, ma lee, ọ bụrụ na ihe otito ahụ eguzo n'anya ya, ma ihe otito ahụ abaghị aba n'akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-emechibidokwa ya n'ime ụlọ ụbọchị 7 ọzọ. Onye nchụaja ga-ahụkwa ya n'ụbọchị nke 7 ọzọ, ma lee, ọ bụrụ na ihe otito ahụ bụ ihe a na-ahụ inyoghi, ma ihe otito ahụ abaghị aba n'akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-asị na ọ dị ọcha. Ọnya efu ka ọ bụ, ọ ga-asụkwa uwe ya dị ọcha. Ma ọ bụrụ na ọnya ahụ aba nke ukwuu n'akpụkpọ ahụ ya, mgbe e mesịrị ka onye nchụaja hụ ya ime ka ọ dị ọcha, ọ ga-emekwa ka onye nchụaja hụ ya nke ugboro 2. Onye nchụaja ga-ahụkwa ya, ma lee, ọ bụrụ na ọnya ahụ abawo aba n'akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-asị na ọ rụrụ arụ, ekpenta ka ọ bụ. Mgbe ihe otito ekpenta dị n'ahụ mmadụ, a ga-emekwa ka ọ bịakwute onye nchụaja. Onye nchụaja ga-ahụkwa, ma lee, ọ bụrụ na ihe otito ọcha dị n'akpụkpọ ahụ ya, ọ bụrụkwa na ihe ahụ emewo ajị ka ọ gbanwee ọcha, ọnya nke anụ ahụ dị ndụ adịkwa n'ihe otito ahụ ekpenta site na mgbe ochie ka ọ bụ n'akpụkpọ anụ ahụ ya, onye nchụaja ga-asịkwa na ọ rụrụ arụ. Ọ gaghị emechibido ya n'ime ụlọ, n'ihi na onye rụrụ arụ ka ọ bụ. Ọ bụrụkwa na ekpenta agbawapụta nke ukwuu n'akpụkpọ ahụ ya, ekpenta ahụ ewee kpuchie akpụkpọ ahụ niile nke onye nwere ihe otito ahụ site n'isi ya wee ruo ụkwụ ala ya, ọbụla ihe niile anya onye nchụaja na-ahụ. Onye nchụaja ga-ahụkwa, ma lee, ọ bụrụ na ekpenta ekpuchiwo anụ ahụ ya niile, ọ ga-asịkwa na onye nwere ihe otito ahụ dị ọcha, ahụ ya niile agbanwewo ọcha ka ọ dị. Ma n'ụbọchị a na-ahụ anụ ahụ ndụ n'ime ya, ọ ga-arụ arụ. Onye nchụaja ga-ahụkwa anụ ahụ ndụ ahụ, sị na ọ rụrụ arụ. Anụ ahụ ndụ ahụ ihe rụrụ arụ ka ọ bụ, ekpenta ka ọ bụ. Ma ọ bụ mgbe anụ ahụ ndụ ahụ ga-atụgharị gbanwee ọcha, ọ ga-abịakwutekwa onye nchụaja. Onye nchụaja ga-ahụ ya, ma lee, ọ bụrụ na ihe otito ahụ agbanwewo ọcha, onye nchụaja ga-asị na onye nwere ihe otito ahụ dị ọcha ka ọ dị. Ọzọ, anụ ahụ mgbe ihe ofufe dị n'ime ya n'akpụkpọ ahụ ya, ma eme ka ọ laa, ihe otito ọcha wee dị n'ọnọdụ ihe otito ahụ, ma ọ bụ ntụpọ na-eke uke nke dị ọcha na-acha ọbara ọbara, ga-eme ka onye nchụaja hụ ya. Onye nchụaja ga-ahụkwa ya, ma lee, ọ bụrụ na ọ dị ala n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, ajị ya agbanwewokwa ọcha, onye nchụaja ga-asịkwa na ọ rụrụ arụ. Ihe otito ekpenta ka ọ bụ, n'ihe ofufe ahụ ka ọ gbapụtaworo. Ma ọ bụrụ na onye nchụaja ahụ ya, ma lee, ajị ọcha adịghị n'ime ya, ọ dịghịkwa ala karịa akpụkpọ ahụ ya, kama ihe ahụ bụ ihe a na-ahụ inyoghi, onye nchụaja ga-emechibido ya n'ime ụlọ ụbọchị 7. Ma ọ bụrụ na ọ baa aba nke ukwuu n'akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-asịkwa na ọ rụrụ arụ, ihe otiti ka ọ bụ. Ma ọ bụrụ na ntụpọ ahụ nke na-eke uke eguzo n'ọnọdụ ya, ma ọ baghị apa ihe ofufe ahụ ka ọ bụ,
onye nchụaja ga-asị na ọ dị ọcha, ma ọ bụ anụ ahụ mgbe ọkụ oruru dị n'akpụkpọ ahụ ya. Mgbe anụ ahụ ndụ nke ọkụ oruru ahụ ga-aghọ ntụpọ na-eku uke nke dị ọcha na-acha ọbara ọbara ma ọ bụ ọcha, onye nchụaja ga-ahụ ya ma lee. Ọ bụrụ na ajị agbanwewo ọcha n'ime ntụpọ ahụ na-eku uke, ọ dịkwa omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, ekpenta ka ọ bụ. N'ọkụ oruru ahụ ka ọ gbapụtaworo, onye nchụaja ga-asịkwa na ọ rụrụ arụ, ihe otiti ekpenta ka ọ bụ. Ma ọ bụrụ na onye nchụaja ahụ ya ma lee, ajị ọcha adịghị n'ime ntụpọ ahụ na-eku uke, ọ dịghịkwa ala karịa akpụkpọ ahụ ya, kama ihe ahụ bụ ihe a na-ahụ inyoghị inyoghị, onye nchụaja ga-emechibidokwa ya n'ime ụlọ ụbọchị 7. Onye nchụaja ga-ahụkwa ya n'ụbọchị nke 7. Ọ bụrụ na ọ baa aba nke ukwuu n'akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-asịkwa na ọ rụrụ arụ, ihe otiti ekpenta ka ọ bụ. Ma ọ bụrụ na ntụpọ nke na-eku uke guzo n'ọnọdụ ya mgbe ọ na-abaghị aba n'ime akpụkpọ ahụ ya, kama ihe ahụ bụ ihe a na-ahụ inyoghị inyoghị, ihe otito nke ọkụ oruru ahụ ka ọ bụ, onye nchụaja ga-asịkwa na ọ dị ọcha, n'ihi na apa ọkụ oruru ahụ ka ọ bụ. Ma nwoke ma ọ bụ nwaanyị, mgbe ihe otiti dị n'ahụ ya, n'isi ma ọ bụ n'afọ ọnụ, onye nchụaja ga-ahụ ihe otito ahụ ma lee. Ọ bụrụ na ọ dị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, ọ bụrụkwa na ajị na-acha edo edo nke dị irighiri dị n'ime ya, onye nchụaja ga-asịkwa na ọ rụrụ arụ, ọrịa isi ka ọ bụ, ekpenta nke isi ma ọ bụ nke ahụ ọnụ ka ọ bụ. Ma mgbe onye nchụaja ga-ahụ ihe otiti nke ọrịa isi ahụ ma lee, ọ dịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, ajị ojii adịghịkwa n'ime ya, onye nchụaja ga-emechibidokwa onye nwere ihe otito ọrịa isi ahụ n'ime ụlọ ụbọchị 7. Onye nchụaja ga-ahụkwa ihe otito ahụ n'ụbọchị nke 7 ma lee. Ọ bụrụ na ọrịa isi ahụ abaghị aba, ọ bụrụkwa na ajị nke na-acha edo edo adịghị n'ime ya, ọ bụrụkwa na ọrịa isi ahụ adịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, a ga-akọpụkwa isi ya, ma ọ gaghị akọpụ ọrịa isi ahụ. Onye nchụaja ga-emechibidokwa onye nwere ọrịa isi ahụ ụbọchị 7 ọzọ. Onye nchụaja ga-ahụkwa ọrịa isi ahụ n'ụbọchị nke 7 ma lee. Ọ bụrụ na ọrịa isi abaghị aba n'ọkpụkpọ ahụ ya, ọ bụrụkwa na ọ dịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-asịkwa na ọ dị ọcha, ọ ga-asụkwa uwe ya niile dị ọcha. Ma ọ bụrụ na ọrịa isi aba nke ukwuu n'akpụkpọ ahụ ya mgbe e mesịrị ka ọ dị ọcha, onye nchụaja ga-ahụkwa ya ma lee. Ọ bụrụ na ọrịa isi abawa aba n'akpụkpọ ahụ ya, onye nchụaja agaghị acha ajị na-acha edo edo ahụ, onye rụrụ arụ ka ọ bụ. Ma ọ bụrụ na ọrịa isi ahụ eguzowo n'anya ya, ọ bụrụkwa na ajị ojii epupụtawo n'ime ya, emewo ka ọrịa isi ahụ laa ọcha ka ọ dị, onye nchụaja ga-asịkwa na ọ dị ọcha. Ma nwoke ma ọ bụ nwaanyị, mgbe ntụpọ dị iche iche nke na-eku uke bụ ntụpọ na-eku uke nke dị ọcha dị n'akpụkpọ anụ ahụ ya, onye nchụaja ga-ahụkwa ma lee. Ọ bụrụ na ntụpọ dị iche iche nke na-eku uke acha ọcha inyoghị inyoghị bụ nke dị n'akpụkpọ anụ ahụ ya, ngwọ ka ọ bụ, ọ gbawapụtawo n'akpụkpọ ahụ ya, ọcha ka ọ dị. Ma onye ọbụla mgbe agịrị isi kwochapụworo n'isi ya, onye isi nkwọcha ka ọ bụ, ọcha ka ọ dị. Ọ bụrụkwa na agịrị isi akwochapụwo n'isi ya na nke ihu ya, onye egedege ihu ya kwochiri akwocha ka ọ bụ, ọcha ka ọ dị. Ma mgbe ihe otiti nke dị ọcha na-acha ọbara ọbara dị n'isi nkwọcha ahụ ma ọ bụ n'egedege ihu ahụ kwọchara akwocha, ekpenta nke na-agbapụtawo n'isi nkwọcha ya ma ọ bụ n'egedege ihu ya kwọchara akwocha ka ọ bụ, onye nchụaja ga-ahụkwa ya ma lee. Ọ bụrụ na ihe otito nke ihe otiti ahụ dị ọcha na-acha ọbara ọbara n'isi nkwọcha ya ma ọ bụ n'egedege ihu ya kwọchara akwocha, dịka ekpenta nke akpụkpọ anụ ahụ ya si dị n'ile ya anya, onye ekpenta ka ọ bụ, ihe rụrụ arụ ka ọ bụ, onye nchụaja aghaghị ịsị na ọ rụrụ arụ, n'isi ya ka ihe otiti ya dị. Ma onye ekpenta nke ihe otiti ahụ dị n'ahụ ya, uwe ya niile ga-abụ ihe dọwara adọwa, agịrị isi ya ga na-atọpụkwa atọpụ, ọ ga-ekpuchikwa egbugbere ọnụ ya nke elu na-akpọ sị, onye rụrụ arụ, onye rụrụ arụ.
ụbọchị niile nke ihe otito ahụ dị n'ahụ ya ka ọ ga-arụ arụ. Onye rụrụ arụ ka ọ bụ, ọ ga-ebi iche n'azụ ọmụma ụlọikwu ka ebe obibi ya ga-abụ. Uwe kwa, mgbe ihe otito ekpenta dị n'ime ya, maọbụ uwe ajị anụ, maọbụ uwe flas, maọbụ nke a kpara ogologo, maọbụ nke a kpụrụ uhie nke flas, maọbụ nke ajị anụ, maọbụ n'akpụkpọ, maọbụ n'ihe ije ozi ọbụla eji akpụkpọ mee, ọ bụrụkwa na ihe otito ahụ acha akwụkwọ ndụ, maọbụ ọ bụrụ ọbara n'uwe, maọbụ n'akpụkpọ, maọbụ na nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ n'ihe akpụkpọ ọbụla ihe otito ekpenta ka ọ bụ, a ga-emekwa ka onye nchụaja hụ ya. Onye nchụaja ga-ahụ ihe otito ahụ, mechibidokwa ihe nwere ihe otiti n'ime ụlọ ụbọchị 7. Ọ ga-ahụkwa ihe otito ahụ n'ụbọchị nke 7 mgbe ihe otito ahụ bawere aba n'uwe, maọbụ na nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ na akpụkpọ nke ihe ọbụla a ga-eji akpụkpọ mee iji jee ozi. Ekpenta nke jọgburu onwe ya ka ihe otito ahụ bụ ihe rụrụ arụ ka ọ bụ. Ọ ga-esikwa uwe ahụ ọkụ, maọbụ nke a kpụrụ ogologo, maọbụ nke a kpụrụ uhie, na ajị anụ, maọbụ na flas, maọbụ ihe akpụkpọ ọbụla nke ihe otito ahụ dị n'ime ya, n'ihi na ekpenta jọgburu onwe ya ka ọ bụ, n'ọkụ ka a ga-esure ya. Ma ọ bụrụ na onye nchụaja ahụ ma lee ihe otito ahụ abaghị aba n'uwe ahụ, maọbụ na nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ n'ihe akpụkpọ ọbụla, onye nchụaja ga-enyekwa iwu ka ha sụọ ihe ahụ nke ihe otito ahụ dị n'ime ya. Ọ ga-emechibidokwa ya n'ime ụlọ ụbọchị 7 ọzọ. Onye nchụaja ahụ ga-ahụkwa mgbe a sụchasịrị ihe otito ahụ, ma lee, ọ bụrụ na ihe otito ahụ agbanweghị ihu ya, ọ bụrụkwa na ihe otito ahụ abaghị aba, ihe rụrụ arụ ka ọ bụ, n'ọkụ ka ị ga-esure ya, ekpenta ka ọ bụ, maọbụ onye isi nkwọcha ya, maọbụ n'egedege ihu ya kwọchara akwọcha. Ma ọ bụrụ na onye nchụaja ahụ ma lee ihe otito ahụ bụ ihe a na-ahụ inyoghị, mgbe a sụchasịrị ya, ọ ga-adọwapụkwa ya n'ime uwe ahụ, maọbụ n'ime akpụkpọ ahụ, maọbụ n'ime nke a kpụrụ ogologo, maọbụ n'ime nke a kpụrụ uhie. Ma ọ bụrụ na a na-ahụ ya n'uwe ugbu a, maọbụ na nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ na nke ihe akpụkpọ ọbụla, ihe na-agbawapụta ka ọ bụ, n'ọkụ ka ị ga-esure ihe ahụ nke ihe otito ahụ dị n'ime ya. Uwe ahụ kwa, maọbụ nke a kpụrụ ogologo, maọbụ nke a kpụrụ uhie, maọbụ ihe akpụkpọ ọbụla nke ị ga-asụ, ọ bụrụ na ihe otito ahụ esiwo n'ime ha wezuga onwe ya, a ga-asụkwa ya nke ugboro 2, ọ ga-adịkwa ọcha. Nke a bụ iwu nke ihe otito ekpenta na uwe ajị anụ, maọbụ nke flas, maọbụ nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ ihe akpụkpọ ọbụla, isi na ọ dị ọcha, maọbụ isi na ọ rụrụ arụ.